ohere akụ na ụba jupụtara n'ebe dị iche iche na Anambra steeti ọ bụrụ nke emepere ndị pụrụ nnukwu iche dịka emerubere mmemme 2024 Anambra Investment Summit emere International Convention Center bụ nke dị n'Awka. Ya bụ ọgbakọ bụ nke isiokwu ya bụ n'olu bekee Changing Gears Accelerating Anambra's Economic Transformation. Ọ dọtara ndị ukwu bụ ndị nwere akụ na ụba na Naịjirịa wee dere gaba onye nta aka anyị bụ Chukwuemeka Modelim wetara anyị akụkọ a. Kọmishọna na-ahụ maka ebe a na-arụ ụlọ ndị na-emepụta akụrụngwa na steeti a kọwara na ya bụ ọgbakọ bụ nke gọọmenti mere iji gosi mpaghara ụwa niile ebe ndị mmadụ nwere ike itinye ego ha na steeti a ka o wee mịta mkpụrụ ma meekwa ka steeti a nwee mmepe bụ ọkaibe were kpọkuo ụmụ Anambra na ndị ọdịmma steeti a na-emetụta n'obi ya nakwazi ndị chọrọ inyere gọọmenti aka na mmepe obodo a ka ha tinye ego ha na ihe gbasara ụlọ ọrụ na-emepụta akụrụngwa ka o were nwee ike mụtara ha nnukwu ego ma meekwa ka ego ha tọọ atọ ya nakwazi ka o were nwee ka ọtụtụ ndị mmadụ nwee ọrụ na steeti a. Mgbe ọ na-akọwa ihe bụ nzukọ dịka nke magburu onwe ya, onye odeakwụkwọ nke ụlọ ọrụ na-ahụ maka achụnta ego ya nakwazi amụma ego n'ala anyị bụ Naịjirịa bụ Maazị Vitalis Obi chọpụtara na gọọmenti steeti a egosipụtala njikere ọ dị ịchụtara steeti a ego ma mee ka ọ bụrụ ebe eji azụmahịa mara n'obodo anyị bụ Naịjirịa site n'ịchịkọba ya bụ ihe nke megoro ka ndị mmadụ mara na ha na-eme nke ọma n'ihe gbasara azụmahịa ya nakwazi ebe ndị mmadụ ga-etinye ego ha ka o were bara ha nnukwu uru. N'Awka, abụ m Chukwuemeka Modelim.